n'imelo ya eme ike mba kene chukwu maka ndụ onye lụgine ndụ egwu nnetile odogwu kilibe n'oga ndị ọga obiro isi na-ekele ọkwa gosila okwu ome ike mba n'ọzọ obodo ọga ndị ọga ka mụ na-akpọ igbo netile zomogo super high chief Alashus ike gwanu obodo ga-enu m ntị na-eji m akụkọ wee bịa akụkọ a bụ ife mere eme o mekwalụ n'akwụkwọ nsọ enwere ofu nwoke afa ya bụ Hezekaya bụ eze ụmụ Izrel ọ na-achịkwa ọfụma mana otu ụbọchị wee ruo obi n'igwe wezite ozi wee sị Hezekaya kwadokwa ndị ga-anakwa mmụọ alịlegbukwa nwa bịara ụwa chimo Hezekaya wee bebe akwa wee kpọba Chukwu Olisa gee m ntị n'ọnụ ọkwa gị bụ ọkasị akasị Chukwu Olisa gee m ntị n'ọnụ onye si dị n'ọga dịkwa Olisa ichefuzila echefu ife ọma niile na-eme obunubu ichefuzila echefu ụmụ nwanyị ndị diva nwụrụ anwụọ ma ndị na-nwere nne na nna ma ndị be na-esiri ike ndị nne enyesila aka n'ife ọma niile na-emere obodo Chukwu Olisa dodo Chukwu Olisa chetakwanụ unu ụka niile na-arụ okporo ụzọ nna lụrụ obodo akwa Hezekaya na-ebelu Chukwu Olisa ị na-alụgo Chukwu Olisa wee nụ akwa wee metụ ya n'obi Olisa wee nụ akwa obi n'igwe chenji maịdị ya ozi onye amụma ya gwa Hezekaya si ya nwa mebezina n'eziokwu na ị ga-adị m ga-enyekwa gị ndụ m ga-enye gị ndụ n'elu ndụ ka ị wee lụlụ ọrụ ọma gị wee gaba ife nji wee ka akụkọ bụ ka ị wee malụ ife ọ bụ na ị na-emekwa n'elu ụwa obi n'igwe nọ n'afọ ya ọrụ ọbụ niile alụkwa n'elu ụwa obi n'igwe nọ n'afọ ya ụbọchị a ga-eme mitin n'eluigwe ya dịba ga-ekwuzi maka gị nwanne m ị na-anụ a ga-asị na ị na-eme ife dị mma ị na-eme nke ọjọọ n'eziokwu nwere onye dị perfect mana gba mbọ ka ewele ife ọma wee mara oge nwanne m ị na-anụ maka n'ife onye melụ n'elu ụwa ọ na-ekwulu ya okwu n'iru Olisa nwanne m ebe ife dị mma ka anyị kene Chukwu Olisa emeka ka anyị kene Chukwu n'ife ọrụ anyị erikanụwo ọrụ obodo kene Chukwu ọrụ ọma akọlụ na-erikanụwo Bishọp kene Chukwu maka ndụ onye lụgine na ndụ egwu nnetile odogwu ofu onye na-asị ụmụabelugo ofu nwanyị folo yolia
mba n'ọzọ obodo ụzọ Chukwu gwara n'ụmụ ede o sikwa gị ka mụ na-akpọ ofu nwa melife enyila obodo bekeneli obido esi n'ebe bịanụ yili imo your life is full of grace Igbo kilibe humble giant super high shoes Alashus ike gwanu Shanti gafuma n'akụkọ maka na-aga ife afọ melụ n'akwụkwọ nsọ ịmakwa na o mekwala ọzọ na nkiba azụ akụkọ ka mụ jiri bịa enwelu n'ofu obodo zụpụla n'akpụ n'ime Anambra steeti obodo afọ nna Kolonu enwere ofu nwoke super high chief nna m nne ya Aloysius ike gwanu nwa amadi ya nna Kolonu eziokwu nọfụrụ Chukwu n'anya ịfụnanya ha nwere n'ebe Chukwu nọ wee na-emezi ya nụ ka ọ na-enyelu ndị mmadụ aka on enyelu obodo aka because you cannot say that you love God when you don't love your neighbor eziokwu ka mụ na-ekwu ime n'ụzọ dịla obodo bishọp na-alụ enyemaka dị n'obodo bishọp na-enye ụmụ nwanyị dị anwụọ bishọp na-azọ ndị na-enwere olileanya ịmana bishọp na-azọfa ị na-anụkwa eziokwu ka m na-ekwu ebe ịmakwa nke kachasị nke bishọp na-alụ n'ụka ofu nwoke bụ ụzọ wee lụọ n'ụka tupu ọ lụọ ọnụ nke ya unu kalụlụ n'ọkalịla akarịa ịma na ndị ọlụlụ nọ nke fa gosia ya wee chinyefa ki n'ọzọ bụlụ n'ebe ndị ọzọ adị agụrụ ọnụ if you doubt what I'm saying my brother go and verify my sister go and verify yo ife yi n'aka na-eji rugo gbeni ya ma ndị bunyelu ụgbọala ndị na-eme empowerment sipaje ka azọba onwefa eziokwu ba akalịla akalịo n'Ebube Chukwu ụzọ foundation nwanne m Shanti ga ọfụma ọkwa akụkọ kanjelibia akụkọ ahụ bụ ife mere eme ka bishọp na-agaghị alị n'eme ọgọ ka Ebube Chukwu ụzọ na-agaghị alị n'eme ọgọ nwanne m ndị mmadụ amara odogwu bụkwa mgbọ n'obi ọrụ obodo ofe amara na o nwere mgbe agbalụ bishọp egbe odogwu wee bụrụ mgbe na-agagharị na-eme ife dị mma odogwu wee bụrụ mgbe na-eme ọgọ karịsịa una mana afọ 2003 na South Africa ebe bishọp nọrọ onwe ya o nwere onye ọ chọrọ okwu ekwensu wee bụ otu nwa amadi isi o wee gbaa ya egbe o wee gba bishọp egbe bishọp wee tọgbalụsịa o wee rapụ ya pụba ka bishọp wee nwụrụ mana obinigwe na njụla ajụọ ọkwa 3 days ka ọ nọdụ koma nọsịa ya kulie ịmụ
onye nọlụ command onye nwụrụ anwụ onye no command one step from death mana ọ nọsịrị ya kụnye dọkịta wee kpọọ ya wee sị ya bishọp eziokwu n'ịdị lucky n'ịdịkwa lucky to be alive na chi gị mụkwa anya maka ngwa gị eziokwu ịma na mgbọ dị n'egbe ọ ga-adị gị na arụ ị ga-ebukwa ya wee ka nka bishọp makwa n'ebe mgbadị na-arụghị emebe ọpụreshọn ka ahụ mbọ bishọp ị ga-abụ onye nwụrụ anwụ ị nwụrụ anwụ ị ga-adakwa ngwọrọ chei ọ dị ndụ anwụ ka mma maka na mgbanọ dị n'akụkụ spinal cord gị ike mba ebe bishọp akwa keduzi ife mmelu n'elu ụwa ebe m nọkwala onwe m mgbe ife a na-eme n'elu ụwa bishọp enwebere ego mana obinigwe nọ n'esile anya n'esi anya wee gozibe odogwu maka na ọma na ọ gọzie bishọp ọ ga-abụ bọọlụ chukwu ya melụ trụodozi ya esi bishọp na-emekwa ọgọ odogwu bụkwa mgbọ ha n'obi obinigwe na-enenekwa ya maka chukwu na-ene anya n'obi oge akara aka wee ruo obinigwe zite mmụọ ozi gababịa bụ ọpụreshọn n'ime mmụọ ife a bụ the first operation nke emelụ bishọp ndị mmụọ ozi wee mee mgbahụ ka o si n'ebe dị njọ pụta reducezie the risk dị n'operation chukwu emegokwa ya the second operation nke melụ bishọp ọkwa mmadụ melụ ya mana aka chukwu n'ọdị ya si mgbakana nwere ike ime ọzọ n'elu ụwa mana eziokwu ya bụ ọzọ ga-emesịa na ịma na ọ dị n'ọfọ ekwuludogwu baa na tiyeta dọkịta wee wụba mbọ ịma na dọkịta wụpụta mbọ it was a matter of life and death but the surgery was a success bishọp enwelugo onwe ya ife nyere mmadụ ụwa chukwu emegokwa ya ife afụnyere dibịa n'ụwa ịma na chukwu emegokwa ya akụkọ ọrụ ebube ka mụ na-akọ ka anyị kelee chukwu Olise Emeka yanụ ka anyị kelee chukwu Olise Amakanụ ọrụ obodo kene chukwu ọrụ ọma ọrụ erikanụ ike mba kene chukwu maka ndụ onye lụgide na ndụ egwu nnetile odogwu ofu onye na-asị ọnọdụgo ofu nwanyị kwụrụ ya ọfọ agosila okwu ome ike mba n'ọzọ obodo ụzọ chukwu gwara n'ụmụ eje ọ sịkwa gị ka mụ na-abọ ọga ndị ọga oju na-eme ọgụ odogwu Igbo kilibe humble giant your life is full of grace and I tap from your blessing agamuo akụkọ mmụọ kọlụnụ onye nwere ntị ọnụlụ atụọlụ ọmalụnụ atụọlụ ofeke ọbanye ọbịa Ogbunigwe kwuru ibe bishọp na-eme ndị ọ na-enyere aka ọtụtụ ndị ọ na-azọkwanụ ndụ
ndị ọka ga-emekwa eme wee wepụ ife mgbu na ndụ ya wee wezuga ọnwụ wee nye ya ndụ na ndụ maka na ọ na-eme ife dị mma wee kpọọ ya double Hezekiah of our time Ikemba n'iga dịkwa ndụ n'iga fụkwa ụmụ gị ị ga-ebilukwa 150 years narị isi ike ebele bishọp na-ayọ Chukwu Olisa ife a ga-emekwa bishọp iwe a bụ okwu ekwusịrị isu ọfọ long life and more prosperity you will enjoy your family you will enjoy your beautiful children anya niile agaghị afụ gị n'ezinụlọ gị ka esi mee ya ka Chukwu ga-esi mee ya ka anyị kelee Chukwu Olisa Emeka yanụ ka anyị kelee Chukwu Olisa Amakanụ ọrụ ụfọdụ kelee Chukwu ọrụ ọma akpọrụ na-erikanụ Ikemba kelee Chukwu maka ndụ onye lụgide na ndụ egwu nnetile odogwu ofu onye na-asị ọnọdụgo ofu nwanyị kwụrụ yolia ọfọ agosila okwu ome Ikemba n'ọzọ ụzọ Chukwu gwara n'ụmụ eje ọzikwa gị ka mụ na-akpọ ọga ndị ọga Igbo Kilibe humble giant your life is full of grace and I tap from your blessing Ogamu